Wow, Bumulinze Moze Kene Mono no was in Kedata Kenemi Bokeni Fenemeli Bohe Makanam. On video iPhone Felembo, one pastor, one Apatago, Tibim, security on Ifejikola Nando. No Congo di Bena, Pastor Yogola Nando Atokapao. Owakia, Imogo. When I said, on a bowing of Mao, on a bowing of Fama. Ọ bụrụ na ị chọghị iti ọnụ n'ihe dị gbasara ndị dibịa na ihe iwepụ ọnụ gị na ya. There are a lot of things na-eme n'ụka ekwesị iti ọnụ na ya, makwanụ ka esi ekwu okwu, makwanụ ka esi address one or two things. Nwere a lot of problems dị n'ala Igbo anyị, ma ndị Fulani na-achị efi awaghalị. Ndị dibịa na nwa na sponsor ndị Fulani ka ahụ obi ya bụ apụta akpụrụ efi na-akpagharị n'ala Igbo anyị, ha nchakabụ ihe n'elu Igbo ndị na ahụ. Onye kwuzi okwu adakpu ya, ikwu okwu na efi talụ ụzọ dị agụ ọbaji. The Fulani adakpogi dole mmadụ wage van akwesị iti ọnụ na na-aza weta na Felembo does not mean no na eme ọ ka na-eme because I can have video of some of those things. Ịgbago na ya bụ ndị nọ na-apụta ha ibi na city ụlọ agbachi ndị Fulani fụta ha akụka ya banye n'ime ya na-achịgharị ife ha na ya ekwesị iti ọnụ na ọgbọzi iligo na pulpit na-akọ ihe gbasara dibịa na dibịa onye nke abụla okenye biko mana which one are the Akuchum can know? There are a lot of things in the church. I need the Kwasi pastor, Tion the Hebasa church, only Dibia, Tion the Hebasa Dibia. At the end of the day, Onya Bologna, Achikoton, Kui Heneme, Nani by Mana, Menekan video, one fear pastor, while I Nando no Congo Dibia. Ohaneze Yamaramakima, Yamarawa, Yamarabotata, Asimu Nkonye Yazere. Onye na anụ bishop nwanne gị nwoke prophet osi Jehova ọ dị ụzọ ihe abụọ nkomadi ebe n'ụbọchị taa nsi ka mbele kpu anya maka afọ n'ife na-efegharị n'efere mba ụwa nsi ka mbebe lekpu anya banyere onye na-akpọ Ogombu dibịa ya na Ayaya na Nando ha abụọ ka m jiga n'ụbọchị taa ịbịa na ihe na-eme na social media ọtụtụ ndị mmadụ adịgo deceive through social media. Many families have broken through social media. Social media abụghị na ọ bụ ihe ọjọọ. Ihe ọma dị na ya, ihe ọjọọ dịkwa na ya. Social media kwesịrị ịbụ ihe ga na-agbaziri anyị ihe na-eme ka ọ na-adịrị anyị na mma. Mana ọtụtụ mpụ arụ na omekome a na-amụta n'ime ya bịara na-eme ọ dị ka gasị na ndị wetara ya wetara anyị ihe ọjọọ mana ọ bụ ezi ihe ka ha wetara. Gara ihe gbasara Ogombu dibịa ya na Ayaya na Nando. Onye ihe ajụjụ m na-ajụ bụ onye na-akpọ Ayaya na Nando ka m si ya ihere megbu obi. Gị okenye na-agba ofe asị m gị ihere ọ na-emekwe gị. I keep on telling my congregation ana m agwa ndị nzukọ m n'otu ọ dị na gee ntị. Ịbịa n'ala Igbo a anọ n'ime anyị bụ ndị Igbo patịkụla na Naịjirịa. Ọ ga-adị ka gasị na nkịta rasịsịrị ụfọdụ ndị dibịa ala Igbo anya. Mmadụ dị ka Ayaya na Nando ọ bụ ifuru o nwere okwu m chọrọ ịgwa gị patịkụla Ayaya na Ayaka na Nando ka Ayaya na Nando. Otu onye dị isi adịghị mma, isi adịghị mma. Ọ bụrụ na isi dị gị mma ịṅụọ mmiri ara nne gị ị gaghị anọkata ma gị ma ndị niile na-asọpọtụ gị nwaanyị Imo na ndị otu ya ihere anaghị eme gị. Illegal small boy bụ Ogombu dibịa ese gị na-adịkwu ya n'arụsị. Arụsị ahụ ma gị nwa ma ndị niile gị na ha so pụta n'ezi gị gbara ọtọ busi arụsị n'ezi ịdụ Ogombu dibịa. Arụsị ahụ ga-egburu. Arụsị a gbuchia gị ogbuo nwunye gị ọ na nwunye gị dị ndụ ogbusi ụmụ gị. Arụsị a ya gba egbupụ agwakwa ezinụlọ gị.
ọnwa ekwezi n'ụlọ gị ma ndị niile gị na ha so bịa kụda abụọ ya arụsị ahụ ya wepụ famili unu niile bikos arụsị gị enweghị pawa. Ihe ibupụtara n'ezi bụ nonsens. Ihe na-akpọ nke a bụ ebube dibịa. Mee ka m gwa gị Ayaya na Nando. Dibịa nwere pawa agaghị apụta na soshal midia. Arụsị na-arụ ọrụ adịghị apụta na soshal midia. So, for gị nwa bụ oke ị na-agwa ofe, ihe na-anaghị eme gị, ị kwesịrị ka a chụpụ gị n'obodo gị. And I am hereby using this media na-akpọ eze ndị Nando, about the DSS, all the security agents, to invade Ayaya Nando's compound and make a thorough and thorough search. This man, Ayaya Nando, you are a coward. Ihe anaghị eme gị, ihe anaghị eme ozu, n'otu ejide mgbe ha ka gị, ị mụrụ onwe gị onye ṅụrụ mmiri ara nne, ile nwatakịrị okongwu dibịa, gịnị ya na-esteji wayo ezu ndị mmadụ oshi. Epolutu ala Igbo, ịmakwa na imebigo ime na arụ n'ala Igbo, maka ife a this man mere gosiri na ọ bụ wayo ka ndị dibịa na-eme ndị mmadụ. Okongwu dibịa, ndị mmadụ na-akpọ ya na-agwụ ya si ya, nna ihe ị na-eme adịghị mma, wepụ aka n'ime n'ọwayo. This boy na-akpọtara gị ndị mmadụ ka e rụọra ha ọrụ. Ndị be anyị tụrụ ilu si na onye bịara abịa amaghị kemgbe ehihie ahụ. Ọ na-akpọta ndị mmadụ, ị na-anara ego na-eri na-eti n'akpa without knowing na ihe ị na-eme ndị mmadụ na ọ bụ oshi wayo 419. Ha amaghị onye bụ, ọ bụ tụrụ okongwu dibịa ka ha si mata gị. Ha na-echezi to this boy na onye nke mbụ ọgwụ ịgwọrọ ya arụghị ọrụ, onye nke abụọ ọrụghị ọrụ, onye nke atọ ọrụghị. More than 20-50 people, nothing work for them. Ha eche jide this boy na ọ bụ ya nwa bụ onye gbara gị na platform ya, anọghị ọnụ ya ka ha soro maka okongwu nwere ọnụ, n'ọnụ ya ka ha soro were chọrọ gị bịawa. Ọ bụrụ ike ihe ị ga-eme, a ga-eme this boy attack. Ọ bụrụ na ndị ahụ chụrụ this boy gbuo ya, ka ihe ị ga-ekwu. This boy asị na ya amaghị na ọ bụ otu a ka edi na ya chọzi na-egwu ndị mmadụ wayo, na ka ezi afọ ya dịrị ya na his life is under threat and his life is under danger because of ndị igwu wayo. N'aka ya dịkwa na ya, ọ pụta na social media mee apology, ha biko so egbu n'ihe egbu na ya ka bụ obere nwa na ya amabeghị echi na ya ma na otu a ka ọ dị, na ihe ya bụ onye na-agbapụ ndị mmadụ n'ihu akwụkwọ ma si biko egbu n'egwu. O tend apology to the public because that this boy tend apology to the public. Nke nwa bụ Ayaya na Nando asị this boy na ị ga-eme ya ihe, ọnwụ ga-egbu Ayaya na Nando. Kene nwoke kene nwaanyị, ejikwa m n'ọnụ esi n'echa vidio na-ele aka subscribe channel this channel with notification, drop out your comment at the comment section, gbukwala the like button ka anyị agha isolukwa onye ọbụla na aṅụrị. Kenekwa m Igbo niile, kene ihe na-emere Igbo ka anyị nwanụ mgbe ọzọ.